Ọhaneze Igbo bụ Igbo mma mmanụ, anyị ekele gị chi okike osepụrụ ụwa na Chukwu ọka oburu ụzọ werekwe na-ekele ndị Igbo Class World na ndị na-akwalite omenala na asụsụ Igbo. Werekwe na-ekele ndị nnukwu ụkọchukwu enwere n'ala Igbo, evangelist, pastọ, asị m nke onye chiri ya zere ma nzezere ibe ya. Isiokwu m jiri bịa n'ụbọchị tata bụ aha m Efuna, aha Igbo Efuna. Ihe gbasara baptizim na confirmation a na-eme, ya bụ ihe na-emezi ọdịche ka aha Igbo ọ na-efu. Asị m na ka anyị tinyekere n'okwu ọnụ ka a kpaa ya akpa. Anyị kwesịrị ị na-eji aha Igbo were na-eme mmiri Chukwu, na-eme confirmation. Ọ bụ arụ ka anyị lebara ya bụ okwu anya, maka ọ dịzị ka aha Igbo anyị ọ na-efu. Onye jọrọ sọneme ya, ọ sị gị na ọ na-eyuzu aha oyibo, ọ bụrụ sọnem. Enwere ka ya bụ ihe dị. Aha nna nna anyị ha wụzie sọnem, wụzie aha oyibo ka a na-eyuzu. Enwere ka ya bụ ihe dị. Anyị kwesịrị ịnụ ilebara ya bụ ihe anya. Ama m na Christianity awụ Katọlik na ebe ọwụ na enwere katidra, nwekwa basilika, ndị a nwere ikikere ịkwadokwe omenala ha ndị dị mma. Ya bụ ka anyị tinyeke ya bụ okwu ọnụ. Anyị nwere mmadụ dịka Kardinal Rize, Bishọp Obinna, Bishọp Ona na Fada Ọlụọma, Evangelist Ebuka Obi, Ebube Mmụọ Nsọ Mbaka, ndị pastọ niile ọnụ na-ekwuru Igbo na Christianity. Bikonu ka anyị lebanụ ya bụ okwu anya ka aha anyị ghara efu. Bikonu anyị anọghị ịbịa na efere mba ụwa a na-akọ ọnụ mba. Ọ nke ọ na-eme a na-emeteghị, eji nwayọọ kpaa ya akpa, elebara ya anya. Ọ bụrụ ịpụta na efere mba ụwa gị na-akọ ọnụ, ma ọ ịpụta gị na Jizọs a na-amụ aka, ịpụta ị na-adọka Baịbụl ka enwe ike na-eweliri gị aka elu. Mana ya bụrụ na ịkwadoro omenala Igbo, anyị na-edoro mmụọ ihe gbasara omenala Igbo. Ya bụrụ na enwe nke doro gị anya, ịpụta gị na-akọwara anyị. Ya bụrụ na omenala doro gị anya, gị bịa, anyị na ga-enwe mkparịta ụka. Anyị nwere akara anyị ga-etinye. Ịbịa, anyị na ga-enwe mkparịta ụka, enwe ajụjụ ndị dị agha, enwe ihe ị ga-amụta anyị n'aka, ma ọ enwe ihe ị ga-amụziri anyị, ọ ga-adị anyị mkpa. Ọ bụrụ ịbịa na efere mba ụwa gị na-akọ ọnụ na-emegasị ihe dị agha, kedu aka o nyere? Anyị chọrọ kwadonu omenala anyị ndị dị mma, ka anyị kwadonu ya, ka anyị ghara ịpụta kịta na anyị na-akọ sọsọ ọnụ. Christianity abụkwanụ sọsọ n'ala Igbo ka ọ nọ. Kedu ihe mezi nke anyị ji pụ iche? Anyị pụta anyị na-eme sọsọ blame. Anyị iblemu nna nna gị, iblemu ndị ọcha, iblemu na-atọ sọsọ na blame. Kwurugodu n'ofu, kwado omenala gị. A sị na onye ike ọsọ na-adịrọ, ọ dịzie ka ọ na-asị na ụzọ adịrọ mma. Ka anyị kwado omenala anyị, ụka abụrụ nsogbu anyị. A sị m ka ọ mara nche niile na mma. Aka bụkwa nwanne unu nwoke Maazi Chinonso Ochemba. Ya gazie